ndị be anyị bịakwọnụ na ife na-eme bịakwọnụ ka unu fụlụ ozu Honorable Wisdom mmadụ akọ na Ubaka bụkwa na onye Enugu steeti onye nke bụ CEO ndị jeneretọ bịakwọnụ na nya bụ nwoke nwụkwọrọ n'ụlọ be ya. Ụfọdụ ndị mmadụ sị na nya bụ nwoke bụ onye ogwu ego n'ọnụ n'otu nzuzo na oge o eji wee nwụruru si o wee were obe wee rigoro n'elu ụlọ be ya wee nwụọ ebe ahụ. Ebe ụfọdụ na-asị na nya bụ nwoke gụkwara na akwụkwọ n'obodo oyibo na-amụrụ ya n'obodo oyibo o wee natazie Naijiria wee biri na festac. Aghọtakwa m akụkọ ọfụma, biko na onye ghọtakwala akụkọ a ka ọ bịa kọọrọ anyị. Unu ya ege ntị ka unu n'ife ndị fụlụ ozi ya kwuru, unu ya egekwa ife nya bụ Honorable Wisdom kwuru mgbe ọ na-eme advat kọmpani. Ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na fama mgbe ọ nọ na Alaba International wee na-azụ afịa si nọkata na afụlọzia ọzọzikwafa na obunoburugo mironia na fadụghọ sọpraịz na asị nọ n'otu nzuzo na ogburu onwe ya. Mana ife nna ada ụtọ n'ife abụ na ife anyị abụ mmadụ gburu nwoke a ọ na-abụ nyanwa gburu onwe wee mebisicha POP anụnwa ike na onwere ndị bịarubie ka egbuo ya nyanwa na-agbazi ọsọ ndị ya ka ọ rigoro n'elu. Ọ bụrụ na polisi ya eme nyocha na nzacha ọfụma si kpokọta ndị niile ya na ya bi n'ụlọ ka a jụọ fa ajụjụ. Unu a na-achọ ịgwa nna nnukwute ụna na onweghọ ndị ya na ya bi maka uku ma ife niile maka a na-akọwa na nwoke enweghọ nwaanyị na onweghọ nwa ọ bụzikwa na ndị bie n'obodo oyibo ama akwọ m mana a na-akọwa na ya na nwaanyị ebighọ n'ụlọ ebe a na ya na nwa ebighọ. Ọ na-abụzi ya na onye ebi agadi nwoke dị ka ya ọmahụ na origo ịnụ nwaanyị maọbụ jee chọọ yi nwaanyị ya na ya na-abịa ebiri ka o so na ndị ụmụ nwoke aghọtakwo m ka dimkpa ha ntu anụnwa ya esi wee ghara inwe nwaanyị n'ụlọ bịa. Ma hapụ unu ka unu gaa ifefa kwuru ife nke a ajọkakwa ọ bụrụkwa mmadụ gburu ya amakwa m ifego na ya na-azọ ya. So, to be saying you want to bring you up. Yes, sir. Now, what's what boy about Chaii? You tell them, let them enter. Jesus. Continue this life. Now he boss this thing as in since the life. He carry the chair, climb, maybe carry a leg, put the window. When you enter up. Which kind of window like this? I told him, he make use of this Bible. Now he make use of this Bible. Now he use that Bible. Now he use that Bible. Now the last Bible is strong. God. Let them carry. No, let them. God. Lion, you lion. You lion. Don't go. Person property. See person property. See now, look at somebody's property.
And I demand with this. And I demand the fine. Is Honorable Wisdom Mr Ubaka, the MD CEO of Wisdom Generators, the pioneer of dollar point mall and events worldwide. Now let me tell you people, I hate when people say, hey, congratulations, Wisdom, congratulations, dollar point. What are you congratulating me for? Seriously? Let me tell you people something you don't know. I was born in Canada, but my mom refused me to school in Canada. They transferred me to California, and that is where I got my master's degree. So you cannot start telling me, dollar point, congrats to you. Seriously? How do you mean? I want to understand. Are you trying to congratulate me for what? I was born and brought up in money. Are you deaf? I was born and brought up in wealth. So there is no how dollar point will not be a great man. I am a creator of wealth. I'm a creator of wealth. I'm a kingmaker. I don't make money. I create money. I create wealth. So there is no point you will start congratulating me for something I create. I command wealth to go where I want it to go. Do you understand? I command wealth to go where I want it to go. I restrict wealth to stop going where I don't want it to go. If you are nice to dollar point, I bless you. If you are harsh to me, I curse you. So there is nothing you can do. Money leaves my kingdom to visit other various poor masses. Do you understand? So please, I want us to correct the impression of saying dollar point this or that. Dollar point is a creator of wealth. I'm a kingmaker. So please, let's respect ourselves and stop talking too much. We create money, we send money where